Igbo dị mma egokwa ntị maka akụkọ iri gbana n'ụbọchị nke taata nke iri na-akpọghọ Ughelli North nke dị n'ime mba Delta steeti ka mmadụ ise nwụnyegoro anya na mmụọ pee site n'ọgụ ndị otu nzuzo abụọ na-anụ maka kedu isi ya aka ibe ya na anya bụ agbọghọ Ughelli North nke dị n'ime mba Delta steeti. Nke itoolu, otu onye pastọ nọ na mba Togo akpọghị aha ya na-agba akpụla akpụkpọ ụkwụ mmanya na-akpọ high heel n'asụsụ ndị bekee ma ọ kwado ịgazi ndị na-eso ụzọ ya ozi Chineke. Ka anyị jụrụ ya ajụjụ mere ka anyị mata na ọ bụ Chineke nyere ya ntụziaka dị otu a ka ọ na-agba akpụkpọ ụkwụ dị otu a wee na-ezi ya bụ ozi nsọ ma ọ bụ na ọ chọọ izi ndị na-eso ụzọ ya ozi ọma sitere n'aka Chineke nna wee bịa. Nke asatọ, dịka Michael na-eme ejije nwoke nwere ngabasị onye ọbụla maara ọfụma dịka ọ kpọrọ oku maka ezi ncheta ọmụmụ ya. Ọtụtụ ndị ama ama gakwa agaga nọnyere Michael maka ya bụ mmemme. Ngwa kirizie na mmemme agago odogwu nwoke nwere ngabasị wee gosi anyị akwụkwọ ebe edere ego n'ofuru ya maka ya bụ mmemme ezi ncheta ọmụmụ ya nke edere na akwụkwọ na o riri ya ihe karịrị 8 million naira maka oriri na ọṅụṅụ nke o siri ndị mmadụ na ya bụ ezi ncheta ọmụmụ ya. Nke asatọ, gọọmenti Abia steeti amalitego ikutu ebe a na-ele ehi na Waterside nakwazi ahịa ọzọ akpọrọ ahịa udene dịka ọdụ ahịa abụọ anọkọtara ọnụ dịka anyị siri jụọ ndị mmadụ ka ha si pụtanyabụ ihe maka mmepe obodo mana ọtụtụ ndị na-azụ ahịa n'ọdụ ahịa na-abụọ a amalitegoro ikutu mee ka anyị mata na gọọmenti Abia steeti enyeghị ihe oge ha wee ike chọta ebe ọzọ ha ga-anọ tupu amalite kutu ebe nke ha na-azụ ahịa. Nke isii, ọ dị ọ na-eyala enyerego otu bọọlụ ya bụ Al Hilal aka ka ha wee merie ndị Al Jazeera ndị nke ha gbara ọkpụ isii azụtara naanị otu na egwuregwu FIFA Club World Cup nke na-aga n'ihu na mba ụwa. Nke ise, dịka mba Senegal tụrụ ugo n'egwuregwu AFCON nke agba afọ 2022 ngwa kirizie ka odogwu na ya bụ otu Senegal aha ya bụ Sadio Mane jiri wee were ya bụ iko ha tụrụ ugo ya na ya bụ egwuregwu AFCON dị n'ebe ya na ka onye na nwaanyị ọfụ ọ gakwaziri n'ihu wee dee dịka onye na-akpọ isi ala alhamdulillahi nke a pụtara ka aha Chineke bụrụ ihe ebunile enu. Nke anọ, ndị Igbo agago na mba ụwa wee ghọrọ ndị mmadụ akịdị amaokarị na mba ụwa niile. Ngwa nnekwa Pamela Ashley onye ebuchi ụba bụ ọmarịcha ada Igbo onye nke fere ndị ọcha niile aka n'isi ma pụta tụrụ ugo na Miss Island pageant nke akpọkọba n'anya bụ mba Ireland ma ofu nwa agbọghọbịa gazikwa n'ihu bụrụ ya bụ onye e nyere akara ịpụtakwa bịa nọchie anya ya bụ obodo na Miss World pageant nke na-abịa nso nso a. Nke atọ, Reverend Father Kelvin Ugwu agwago ndị otu Kristi niile nọ na mba ụwa niile ka anyị mara mgbe ọtụtụ ndị pastọ na ndị ụkọchukwu dị iche iche gwọọla anyị ji na aja. Ọ gara n'ihu wee mee ka ndị mmadụ mata na mmanụ ọbụla akpọrọ mmanụ nsọ dị n'ololo anyị na-akpọbụ mmanụ nsọ na mmanụ niile a bụ maka iji ya wee si nri bụ ihe mepụtara mmanụ niile a na onweghị mmanụ dịka mmanụ nsọ ma ọ bụ nke ọ ga-emete ka mmụọ ọjọọ gbafuo na mmanụ niile a bụ mmanụ aja esi nri ka anyị hie asaa n'anya na ndị mekaniki ekwezi ka anyị malụ ndị bụ ndị ala. Nke abụọ, odogwu nwoke Vincent Abubakar bụ nwa Cameroon ma bụrụ ya bụ onye kasị nyekarịsị goolu egwuregwu AFCON nke bụ gaba n'ime afọ a. Ngwa kirie ka ọtụtụ otu egwuregwu nọ na Premier League si dawago nwa amadi Obo maka ibinye aka n'akwụkwọ ya. Otu na-ada nwa amadi a Vincent Abubakar Obo bụ otu egwuregwu bụ dịka West Ham United nakwa ndị Leicester City bụ ndị na-agba mbọ ka o binyere ha aka n'akwụkwọ. Nke mbụ na akụkọ iri gbana n'ụbọchị nke taata, ndị ji egbe amaghị ndị ha bụ na-eti Allahu Akbar agago gbalie ogogo ndị uwe ojii dị na Okere n'ime Kogi steeti kama ka ha na-eje ikpe anya bụ agwa ndị uwe ojii kwụrụ n'ụkwụ ha gbagbuo otu onye ma chụghachi ha azụ ka ọ ghara ịbụ na ha bibichara ogige ndị uwe ojii niile a. Igbo na-emere ga ntị n'ebe a ka anyị ga-achịkọta n'akụkọ iri gbana n'ụbọchị nke taata. Ndị Igbo chetakwa na ada agha iji aka agba ụchụ maka na donu ugwu ji eji ọdụ erunata anyị gwu ụtọ dị jọka bụlisi iche oku.